Igbo nwe m, ekene m unu. Ọ ka bụkwa nwa unu nwaanyị, Ngozi Mmadụ. Tata bụ ụbọchị 30 n'ọnwa 5 bụ Mee n'afọ 2020. Tata bụzikwa ụbọchị anyị na-eji echeta maka ndị nke anyị nwụrụ n'ọgụ a nụrụ n'ana anyị n'afọ 1967 to 1970, ụbọchị m ga-asị gị n'ụwa niile gbakọtara aka wee nụso Igbo ọgụ. Ọtụtụ nwụrụ n'agha a. Achọrọ m iji tata wee kpalite mmụọ anyị. Achọrọ m iji tata wee tụnite echiche anyị, maka na ndị gboo, ndị be anyị kwuru sị na onye na-eje ihe nya bụ ị na-eme njem, ọ bụrụ na ịlụbeghị ebe ị na-aga, ị gaghị akwụsị njem a. Unu na-anyụ na afụ na ya elubere ebe anyị na-aga. Na agha a nụrụ, anyị che na obigo, na agha ebibero, na agha a ka na-agụlụ ndụ anyị, n'agbanyeghị na olutebeghị gị akpataghị na agha adịghọ. Unu n'anya unu afụ na ihe mere eji wee nụọ agha a ka na-eme n'ana anyị. A sị m ka m were okwu ole na ole ndị Igbo kwuru wee kpalite mmụọ anyị, wee chetala anyị ife, kpalite echiche anyị. Ọkwa ndị nna nna anyị kwuru sị na onye ndị ilo gbara gburugburu na-eche ndụ ya nche oge niile. Unu n'anya na nke bụ eziokwu, unu amalụ na ndị ilo gbara anyị gburugburu, gbaa ana anyị gburugburu, mana ka o sizi jọgbuo onwe bụ na anyị anọrọ na nche, na anyị na-alarụ ụla mechie anya na-abụ na-alarụ nya bụ ụla ma na-ekwokwa ụlọ ekwo. N'oge mbụ a na-asị na nwoke nwe ụlọ anara eji anya na-abụ alarụ ụla, na ọ na-emechi ofu anya nwere ofu anya ya ebe oye wee na-echekwaba ezinụlọ ya. Kedu ihe mere tata? Ndị Igbo kwuru okwu sị na onye ụlọ ya na-agba ọkụ anara achụ oke. Unu nekwa anya unu afụ na ọkụ na-agba n'ụlọ anyị, anyị ma na-achụ oke, achụkwa ma nkapi, nke bụ na oge na-adịrị anya na ọkụ a ga-elepịa anyị. A sị m ka m were ohere a chetara anyị na Igbo bụ odogwu, Igbo bụ dike, agbụrụ anyị bụ agbụrụ siri ike. Igbo m fụlụ oge m na-eto, Igbo m nụrụ akụkọ ya, Igbo mụnwa ma zulu ka emee. Anyị nwere ndị na-egbu egbu, nwee ndị na-azọ azọ. Wee sị ka m jụọ, kedu ihe mere ụmụ dike? Kedu ihe mere agbụrụ dike? Ka anyị tete n'ụla, ka anyị saa anya. Ihe njimalụ ndị Igbo bụ ndị na-agba mbọ ka ọ dịlị ọdịnihu ha mma, ndị na-agba mbọ ka ọ dịlị agbụrụ ha mma. Amụrụ m ndị Igbo ka ndị na-agba mbọ ka ọ bụrụ ha nwa nke bi tata. Ama m ndị Igbo dịka ndị na-eme ihe, na-enepụga anya maka ọdịnihu, ọdịmma nke ọdịnihu. Ama m na ọgụ ndị nna anyị fa nụrụ bụ ka o wee dịlị agbụrụ nke anyị a mma, n'agbanyeghị na ọ galị ka o si wee gaa, mana ebumnobi ha abụghị nọọsọ ka ha zọta ndụ ha, zọta ana anyị, mana ebumnobi ha bụ ka o wee dịla anyị nwa na mma. Ka anyị hapụ ime ka ọnwụ ha bụrụ ihe nalụ n'iyi, Bụrụ ihe ifele. Ọgụ a ha nụrụ ka o wee dịrị anyị mma. Ka anyị gbaanụ mbọ mee ka ọdịmma a ha zọrọ ka ọ pụta ìfè maka ọdịmma ndị nke na-abịanụ, ya bụ ụmụ nke anyị. Ọ bụ ihe jọgburu onwe ya, ọtụmadụ anyị bụ ndị bi na mba ofesi, na ihe anọ na anọ onye ọzọ ịlara ụlọ ikpuchi anya gị ọfụma. O nwere ndị na-eji ime ndeeli, ya bụ ime ime abalị, aga ọlụ maọbụ anata ọlụ. O nwere onye nwere egwu n'anya, ị na-aga ị na-aga ka ọ bụ ngị nwe ana. Mana ọ bụrụzie na ịnata na ana nna gị, ibili n'egwu, bili n'ụjọ. Ụfọdụ ya ejije kpọwacha ndị ya emere ha anwansi dị iche iche. Ụfọdụ ya ejije gbawa afa ma tupu ha anata, eje ha jee gbaa afa ka amalụ ma ụzọ dịkwa klia. Ụfọdụ ga-abịa gbaa chọwa ma ndị polisi ma ndị amị ga-echekwube ndụ ha n'ana nna gị. Ọ bụrụ na anyị bi n'egwu na tata, kedu ka ọ ga-adị n'oge agbụrụ nke ụmụ anyị ga-etote? Ndị be anyị si na a na-esi n'ụlọ malụ mma wee pụba ama, na a na-ebu ụzọ azọta ana tupu azọba ute. Unu fụ unu afụ na ana Igbo a na ana ha azọ ka a gbawa anyị aka nala anyị ya. Ọ nwụrụkwa n'ebe ọzọ anyị nwere Igbo mma bụ Igbo bụ na n'agbanyeghị ihe ọbụla ha nọrọ n'ụzọ, ịfụlana Igbo a ha ya achọ ka ha nata ya. Ihe mere na ọtụtụ anarọzi ana bụ maka na ụzọ adịrọzi mma. Ndị a na-eze karịrị akarị, ndị ilo kazi nkụ, ma ilo dị n'ụzọ, ma ilo nọ n'ama, ma ilo nke anyị na-amarọ, ma ilo nke insekuriti. Ihe anyị na-ezezu ka nkụ. Ọnya mere o ji abụ na afọ kwulu afọ ịfụzia ndị nọzi na ọ dịka ọ na ha chọrọ ịna, maka na ụjọ ndụ ha na-atụ ha, na ọ nwere onye chọrọ ịnwụ. Mana ọ nwere ndị fụrụ ọnwụ tinye isi ka ha jee nwụọ ka ha zụta ndụ gị. Nya bụ kịta abụrụ oge anyị ga na-achụ oke asị onye nke a mere anyị nke a mee anyị nke ọzọ, onye nke a kwuru nke a kwuo na nke ọzọ, onye nke a ekworo na nke okworo na nke ọzọ. Kịta bụ oge onye ọbụla ya agbakọta aka ọnụ, onye gbalụ nke o welu o wepụta. Ọ bụrụ na ị chọrọ iwepụta wee chekwaba obodo gị, wepụta ya, chekwaba ndụ gị, chekwaba ndụ ezinụlọ gị. Na anyị nọ n'agha, agha dị ka agha anụnwa ka ọ hapụ ili anyị. A sị na agha akara aka anara eli nwa ngwụlọ, maka na ngwụlọ ya ebido n'oge wee gbaba ọsọ ndụ ya. Agha anụnwa aka gị eri oge, mana anyị chọrọ ka anyị nọdụ ka o lie anyị, ka uche anyị dị na ya, ka anyị tinyelu anya n'ụlọ, n'elu anya fụ ihe ndị na-emenụ, ka anyị chekwebe ana anyị maka ọdịnihu. Ọ ya abụ echi niile n'afọ kwulu afọ onwe ebe a ka kpọrọ ana Igbo. Tetenụ n'ụra, agbụrụ dike, ụmụ dike, Igbo eji eje mba, Igbo bụ Igbo, Igbo bụ odogwu. Ama m na anyị zuru ka emee. Ama m na ikunie na ebube ya adị. Ama m na ikunie na mkpamkpa ya akpa. Wee na-asị unu kunie, tetanụ n'ụla, chi efogo, unu alarụzina, otego unu larụbara, kunizienụ ka anyị jee zọba ana nna anyị, ka anyị jee dozibe ana Igbo, ka anyị kpochasịanụ be anyị, ka ihe ọjọọ na ka ndụ anyị dịrị anyị, ka ana anyị dịrị anyị, olu echi ka o nwee ihe anyị debelụ ụmụ anyị. Ọ ya adịkwanụ mgbe ọzọ, oge mma nọ ebe a wepụtara unu echiche m. Asị m ka mkpụrụ obi niile ndị nwụrụ n'agha a zuo ike na ndokwa. Ngwakwa na Igbo nwe m, ka emesịanụ.